ọmụa bụ Honorable Dr. Chimarin Temple Ọfịa Afọlagụ. Abụ m honorable member bụlụ Dr. bụlụ eze mmụọ na-elekọtakwa alụsị anya. Dọkịta dị n'ime ya bụ na ọ bụrụ afịa niile ka m malụ, mana nke mma ndị perfect n'ime ọya mee nje bụrụ dọkịta, maka na dibịa adịghị amasị ife niile. Dọkịta na-agwọ isi adịghị agwọ afọ, nke na-agba ọkpụkpụ adịghị awọ mgbọ, maka na ife niile a nwere different dimension. Nwaanyị ịghasị nwaanyị njem ya ka ndụrụ anụwa ọ maka pikchọ nwata nwoke anwụ anwụ mee njem ya laa aka ndụ, maka na ọ bụrụgo onye mmụọ. Ndị ma anyị na-akpa nkata onye mmụọ so onye na-eme omenala emo ya lefe ọkụ, maka na ọkụ a bụ saịn na ije n'ebe onye mmụọ anwụ na emo ya lie ọkụ up nepa. Ifu ga na-ekwu okwu ọkụ abịakwuo mmụọ, ife a na-ekwu okwu ọkụ enwuo, maka na ebe a nọkịta abịa ebe a na-enye mmadụ ọkụ ndị 6 hours ike egwu awọtara m nke ekwu 11 na ije ụwa. One day ọ ya adịkwa mma. So ngwa mụ ya lie ọkụ ọgịnị Igbo nwa amadi a with my own research nọ na o debe dibịa egwuo ini tinye ya n'ime ya ka ọmụmụ ka o disappear ma ọ kata arụ. Ya na akata arụ na-eje ahịa Boko Haram na-eme ike dị fresh na na-akụ swimming pool. Mmụọ bụ dibịa na ebe anọ m na-akụ swimming pool. Agụ swimming pool ahụ ka bụ na egwuru m iwee masị ya nnọọ mma niile ya mma. Atụnya nọ m ijego obodo oyibo, iwesi obodo oyibo wee bata wee mee ka arụ na nke nwa dibịa na Nsụka. Ọkwa ife dibịa mee na bụ ka m sikwa na njọ onye nwa m wee bido blame fọ mba nke nwa dibịa ahụ. Gwa ebe m ji ekwu ije ebe dibịa sị gị gụnụ cross river Niger kwunje fụ ma wọta si ya mba kịta nọ n'akụ ma wọta na-agagharị afọ nọ n'akụ mmiri ya afọ ma wọta a na-efechefe ya na ọ bụla onye ọjọọ ka efu ya na mmadụ sị gị bịa ka ọ lụọrụ ya ọrụ mmiri bụrụ ị na-aga n'ebe emiemi ebe emiemi ị na-aga ọ na-adakpọ ị na-aba n'ime. Ọ bụrụ mmiri ịba n'ime ya ga-eme inwe deliverance na ọ bụla nwe ife na-eme na spiritual realm na mmiri. Ị ga-anọ na-akụ mmiri chụọ aja tụ ya na mmiri, mana nkịta anụ nwa amara m ife jisi kọtara ndị mmadụ ife dị na mmụọ miemi. Unu na-emezi ka ọ dịka na omenala enwere ife onye omenala na-eme, ka ọ dịka na arụsị adịghị egbu mmadụ, ka ọ dịka na mmadụ adịghị anwụrọ. Ọ unu na-emebisi ife ndị a, some dibias and some ndị eze nwaanyị, ndị na-abụ eze nwaanyị, ndị dibịa, ndị ọlụma. O nwere ndị ọlụma, anyị akiri na ọlụma ụnụ, mana ịpụta na-asị na Igbo eze nwaanyị ana ọ malịga anya ahụ na-akpụ na eze nwaanyị ahụ, ma o siri anyị n'obi ka ọ na eze adị ada ịbụọ. Nwaanyị ka ibia na be nwaanyị ibia nọ, ma ọ bụrụ be nwoke ya na nwoke nọ. Ị bụrụ nwaanyị ka ibia ọ dị ike na-aka, ma ọ bụrụ mmadụ niile ka ịma nke ọfịa. Onye ya aka bụ di ma ndị ofeke nwoke ndị na-akwụrụ ọnụ kwanye nwaanyị na-arụ. Gị na-egbu pride ife ji bụrụ nwoke ji kwụrụ. And ụnụ mana excess of ọgwụ love na-eme nwoke ji akpọdụ. Ọ bụ na dị active wee si na ọkidebe dibịa o jee gwọọrọ ya ọgwụ love na-ekitiere ya n'ofe ka o rie nri na-eri inwe ike nye overdose di ya kpọduo, di ya bụzi amụmụ. Ọ bụrụ ọgwụ love emego di ya dị useless, nwata nwaanyị rapụ di na dibụ ọchụnta and dibịa ama ngwara ya ọfụtụba ya ma ọ gbasa ọkwala ya. Ife me ndị ekwu okwu a na-ekwu
bụ maka this boy na ebe a. Kedu ka esi na-echinye kaara mmadụ egwusie ini si gị banya n'ime ini ọ ifefa na-eme afọ onwe one stupid boy nọ na Libya gwanụ da boy na asị ma na agụọ na agụọ o si n'ụlọ aja wee na-egwu onunu dibịa na-agwọrọ ya ọgwụ awele jugodi ya ole onwe ọ ga mmụọ bido lụba ọrụ dibịa na nwatakịrị ndị mmadụ abịa na-alụlụ ọrụ mmụọ na-eme ụfọdụ ndị na-alụlụ ọrụ mmụọ ụfọdụ ndị na-atụ ọrụ ekwete fine anyị asọrọ mba onye machi ịma adịda maka ama na yes nọ ka o si anyị nwa bụ mụ tinye egwu na soshal midia ana onye nkechi nwunye m dị m mma na-arụ onye ma ndị na nkechi nwunye m adịrọ m mma na-arụ nke ya nwa nwa ama ndị mma na-arụ ana ma nne ga-eji anya gwasịgo were anyị wama anyị ife ike nne nwaanyị ga-ebu ọka ọkụ ga na-achagbuo ya ọkọrọ nchagbu ka nna agụ ihe eji na nchagbu ka nna agụ ya na-agaba n'idu ihe nụ na iyi ala ezu na ama mbala osimiri dị onye ọrụ ọgwụ anya bụchi ịmara bute a na-akpọkwanụ mbụ na ụka alụsị mbụ erika ọ bụrụ na ama ọbụla bute ọ bụrụkwa ego na mmụọ mbuchi nne bute obele nwa dị ka m na ndụrụ alụsị 15 at my age fọ na-eluzi 100 years ịmụ na ọ ga-abụrụ one barak. And the worst part, the best part of alụsị dị na dị na mma mụ na the whole alụsị dị na mma fa like him well. Yes, so the oracle like me. I'm perfect. And I'm massive for wama. I'm a matter now wow n'afọ. So ebulia. Ibia debe dibia sino egwu ana ka otinye n'ime ana. Kedi Allah in a disappear na book na Sambesta forest. Nge na chi ga na-ekpezi na iji fele. Ụfọdụ ndị ga-abịa ije mmiri isi wakwa ihe ọ na-akụ mmiri wụọ afọ arụ mmiri fekpele kacha ka banye eti mmiri febulu ngị bụrụ dibi ụzọ na-agbatapụ ntapụ si abechetakwa azụ itinye m okwu n'isi na agbara m egwu mmiri simple ụmụazị ga nọ na-akụ mmiri n'ime ụlọ sigo bụ ndị ga-akwapụta ya na mmiri rie eyi ọ bụrụ na iyi bụ alụsị nọ nke welikwa uche ọtagbuo oyi ọ takwanye n'ụkwụ ta ya rebis azakwa nụkọl hello Olioshi ogini me ọganọ m live video kwụọ ịsọ biko lose where the whole chair dị n'ebe ọ nọ mụnwa ụlọ nke ga-aba palọ m ebe anụmanụ nke ga-aba na palọ m nke ọ ga-elu nwacha na ga-elu ebe ọ ga-aba palọ wọn chance ịmana onye ga-aba n'ebe a lụzuo ya mee ya ọfụma ka ọ dị equipped. Atọm listen, don't stress my life. Ịmana onye ga-aba na pala na butere m oche a ga-abịa ụmụ nwa ncha simple. Ị ga-asị m in order ịva na-asị ya ma ọnụ onye nwe efet na ife ọchụ ka ọchụ mma na-eplizi ụmụ nwaanyị mma mplizi onwe m ebizi m n'ụlọ alụsị. I'm living in Juju house. Ụlọ ma alụsị gwa m ka ndị mee gaị alụsị gwara ka m pụọ ilo ọ gwara ka mụrụ ụmụ nwaanyị bili oge kwụsịrị taga nwa ifere ndị mmemme ka mụ na ndị nwaanyị bili ọ bụla anya so nwoke ezegokwa isi ya ka m febe na alụsị ọ m na alụsị nwanne na ọmụ ya na-abaka ọba na enu m na motosaịkụl ndị ọmụmụ ge ntije enweghị ntije Dubai mesie paspọtụ ruo na ebe a na-akpọ mmadụ akrọsụ ife na Dubai ọ bụrụ asị n'ihu m dizi ka ihu nwaanyị na kọmputa kwa pasụrụ nde sistemụ agagago m lebe nga bọọdụ ize woman field ya sin abụndeje ọzụkọ m nke nchijekwa Dubai nwere nwaanyị anachata azụ emekwana nke ka ndị bụ oge m na-agba mbụtụ ka ndị airport gat na flight n'ologo ruo n'ụzọ checking point akarịa flight nkewa agafere m nwere maka anyela ọ na-akwa Ikeja ụgwọ hot ebe ndị mmadụ si na dibịa agbafa ncha n'ihe ebe na-ekpopụta Facebook amụkọ m kwụsị like ya nọ ife a ọlụ abụrụ ife mmadụ na-agbabụ na ọlụ ga-ama ya ama ị na-eme gaanyị ị na-agwa ọlụ mba na ọ nwere ndị ịchọ ka ị bie ọsị gị mana ihe eme eri ya ọ ngị ya na-amaka ọ bụ ife ntukwu ya bụ ọlụ dibịa ọ bụrụ ife mmadụ nakọta na jeje n'afịa gote ọfọ na-akụ kpomkpomkpom
mba ọ bụrụ ya ọ ga-ama ya kwa spirit ka ị na-akpọkwu ama ya na-ebute mmadụ ji anwụ. Ụfọdụ ndị ga-apụta itinye ichije lụọ ọrụ mmiri ọbaba na iti mmiri kwaje lụọ ọrụ mmiri. Ọ ndị na-eje bichi, ị na-eje bichi ịbụ onye Igbo, ịbụ nwa onye Igbo, nwee mmiri River Niger bụ mmiri anyị, bụ mmiri ndị Igbo. River Niger bụ mmiri gaa ụwa around okirikiri anyị a wee connect ebe ndị connect nke our own judicial n'ịrụ ọrụ mmụọ. Ma ị nọ na Lagos, ma ị nọ na ugwu Hausa, ichebe River Niger dị ijere ebe alụ ọrụ mmụọ na ife mmụọ njeje beach ndị na beach na-enwe level ọ na-eme gwuu nke eye service ọrụ mmụọ na-eje alụ n'ebe eye service ọ bụ Chimara ndị mbụ na-ekwu ọmụma ọ ga-ewu na-ewe eye service ibirigodu na Lagos nwee mmiri stream dị n'azụbeghị ị na-enye ya nri ofufe akọ dị ka bichi a kọsọfụ mmiri atụ na ngwụla a wee pụta. Mana ọ bụrụ na dịka ebe na ije agara ndụ ị ga-akpọkwu mmụọ dị na be nna ya, kpọkwu alụsị mmiri dị na be nna ya na ebe na ije kpọkwuo ya nye ya nri maka osimiri rie onye ori ọgwụ ahụ. Osimiri a efekọta ebe na ije ama mapata na mmiri obodo unu orie unu nwere mmiri obodo unu chọgoro ụzọ River Niger dị gwupugoro ya ịpụta ibe dị next day ọ bụrụ River Niger bụ mmiri ahụ, mmiri nke ọzọ agba ọsọ akọ ji bụrụ River Niger mmiri nke anyị. Cameroon nwe mmiri fa River Niger nwere mmiri kwa Cameroon na-aga ọ na-ele nke ọ na-amụ ụmụ ebe osimiri ata. Mana ụfọdụ ndị mmadụ amụrụ na mmiri nwe step by step bụ na onwe ebe ị ga mmiri emie ụmụizie ife a ife nweta wee bụrụ n'ụlọ ka ị nọ na-ewenye aka ya elu ka ebe ga-enweta nwe rescue mmiri erigoyi. Ọ ya mere River Niger enwere stable straight road ka beach na-ewute ọ dị mme art film ife na ka dị izi iri mmadụ bụ River Niger kọsụ na mmiri a adịrọ level pọtọpọtọ ị na-aga na dịka step adịghị nwe ebe ị ga-ejide nwa aka kọsụ ife debe abụ ụlọ o jide anaghị na anị ịnzọba onweghị ọ ga-eri ile onye ahụ. Ama ya mere dibịa kpọrọ ije mmiri nọrọ na-akụ mmiri ị nọrọ n'akụkụ mmiri maka anyị zọrọ ka ijebe na mmiri na nche chụrụ ya aja ndị mmiri bụrụ afele mama anyị nwere obiọma mama ịghọta nwere obiọma ị na-aga ya gbom mama ịghọta matụpụrụ ya ọnụ ọ nara biskit ọ taala ụwa ahụ ụmụ azụ erichasị ya maka na azụ na mmiri ka anyị na-enye nne. Yes ife ndị ekpere ndị anyị na-eme ka nsọ anyị emena bụ anyị chụga aja dịkụta enwe ije n'ebe a na-azụ pidgin igolu joro were ya mee ekpere ya alụ pidgin ma onye na-akpọ okwu Igbo igolo ọka mee ekpere ịya alụ ọka ọkụkọ ata ya nke a bụ ịchụga aja n'inye ọkụ yi nri nke a dịkwa iche bọsọ bụrụ ị ga-akụkwa ebe na-eme omenala iwerugwa ọkụ a jee ndị ike nga anyị maka na esogolu ndị ike nga ya ọkụ from day ịta anụ ọkụkọ efe ịzụ ma ọ na o nwere ụmụ anụmanụ inwe iji chụsị aja debe as dibịa ọ bụrụ na ifecha ime ya as dibịa o jee mee ụmụ anụmanụ aha ọnwụọ ma ewu ya nọkọta nwụọ ma eburu ya nwụọ ma efi ya nwụọ o nwere ife ọnwụ ọnwụ ka bịara chi akwala akwa jee n'ife n'ụlọ iyi bụ anụmanụ inwe maka na dibịa na-enwe ọnwa pastọ na-enwe ọnwa o nwere ịgbanarị ọnwa ma nke bụ onye na-ekele m o nwere dị above temptation o mee ya mara mana ife onye ome amụkwana ya amụ maka na ịmara ka ị ga-eme nge nwa onye ọbụla ga-agwa anyị na ya bụrụ ọkalịkasị ya ma dibịa ma pastọ n'ụwa bụ onye asị o nwere ya na-ada anwụ ma gị na-eji igbunye ọgwụ egbe ka njụ ya ụfọ ajụjụ ya mere ụfọdụ ndị na-adị very stupid asị ka igbunye ndị na-etu na-egbunye mmadụ ọgwụ egbe ahụ asị na ga-egbunye ya ọgwụ egbe si ga-ewere test ya egbuo ya na-achị n'iyi mana ọgwụ na-akpa nri ọmụkwu chimaren ọ ga-ewu m iwe ndị na-alakịrị nga na-eme agbatịkọtịkọ to hell
ebe m nọkọta ife m narị ike nwekọta bụ nwa adị m achọchi m nwa n'ihu alụsị o na-asọ m na ụmụ m niile m ji amụ m wee mụ ya aka m mma azụwa na skuul ụmụ m eje obodo oyibo mbụrụ mpa nọọsụ na London, mbụrụ mpa dọkịta na US, mbụrụ mpa chief judge. Ya bụ investment m maka azụsị ya nwa azụ na ya ndị a bụ ndị ga-akwụ m penshọn na ọ bụrụ ka nchebe eke wetara m ọkụ na ewu mmata ma ọ ka ebutere m moto nne ego nwere tata ụmụ m ga-egonye m echi. Moto nna anya nwụrụ tata kalị mmụọ agba ọfịa. My children will buy it for me. That's my target too. I will not follow you and compete. Never. Chimuna ya bofu. If any na I cannot compete with you. I found that if you want to think you are able to lead you after Lamely, Abam Naron, Laro Ratete, Okalemumma. Ogiri na-ebute ayara ya were anwụ n'ọlụ dibịa. Mmadụ ga-ewetere ya ọlụ emela 200 million or 500 million ndị egbuo mmadụ were isi ya suo si na iji agwọ ọgwụ ka o wee leele. Ụfọdụ ndị je n'ụlọ ọgwụ golo ọbala mmadụ itukpu anya si na iji alụ ọlụ ka o wee leele client ọlụ ale mana ịmana nke na-agba committee sin. O nwere ndị na-ama ngwakwa kọsị nke si na ịgwafa fejekwa ndị polisi na ị na-egbu mmadụ. Enye mara ka obi fadị were daka anyị na-eme ịnalụgo ego material. Iwala ka ndị committee sin ga-adịla ngị na ụmụ ya echu niile ịmụsịzi ya ngwa echu niile nwa ya dị useless etu na ndị agbata obi egbuo oyi na ụmụnna ya egbuo oyi ịgbara ụlọ nkwụ ịkpata ma ediọkpara ya ga-eyebaala mgbe na ịlụzi ụlọ nwa na nwesizi ego atụlasị enjoy ya. Ọgịnị bụ ọgwụ ego? Ajọ ọgwụ Igbo na-agwọ bụ ọgwụ ego na o nwere ego na-amụ na kabọọdụ. Onye gị na ego na-amụ na kabọọdụ bụ ọsọ igbugo onwe ya n'oke ọgwụ ịdọba na-enye ya ego na-eme biznes ya na-efulu ọfụma ị na-ajụrụ ife ji mme ya echi niile kpatasị ego a lụọ 3-story building lụọ 10-story building diọkpara ya na-aza kọmpaụndụ diọkpara ya dị useless ya ụmụ ya ma mmadụ na ga maintain ọgwụ ịgwọta. Asịrọ m na ọgwụ adịrọkwa gekwa m ntị iweta na nke ka ọfịa kwụ ọgwụ dị a na-agwọle mana malụ nke ịchọ ka ya gwọọ echi niile zi ịlụsịa 10-story building niile a ịlọ nọkọta diọkpara ya nọkọta mebe menta onye izi American wute ego niile a sponsọsị zụsịa taa na ị ga-ejirizi ya old ị ga-eji enjoy bazi ụmụ ya agagharịba na kọmpand na-aza kọmpand nke ọzọ a na-eyigharị nke ọzọ atụọ nke ọzọ chen nke ọzọ agbala akwụ na gbana lokoja ọ bụrụ na old age ị na-aplan ịka ụwa ịdị mma ọ bụrụ ụmụ ya dịgo useless. Kedu ụlọ ya abalị ịbụ nnukwu ọgaranya na nwa ya dị useful? You are a fool at 40 is a fool forever. The highest investment nwoke niile imebiri chụgoro ego ị ga-eji mmadụ eji iju ụwa yi ụmụ ya dị useful nke karịa na ịma mmenwụrụ ụmụ ya eme ya maka na ife enyi nna ka nwa na-eme. Anyị ga-aka nna anyị mma ka nna anyị mma ụmụ anyị ga-aka anyị mma. Ọ ya bụ ọfọ nna na agọlọ ma ya bụ omenala mana achọrọ m ka m bụrụ ọgaranya bụrụ ọkalịkasị ya n'ọsọ m ga-abụ highest dibia na ọ bụ na akpọrọ m na-emere m ife nwere onye ga-eme ya m wee gwọba ife niile m na-agwọ pịala agwọ pịalụ mbala mebe igbube daba zobe whatever you do today that hide forever is a lie. One day it must come to expose. Or whatever need the perfect you chima enwe problem not you that is watching me you may hate me. I don't care. That is your own personal cup of tea. But this is me telling you. I'm not saying because let me come here and become a saint here, a good person. No. This is my heart I'm pouring to you. And this is how I run my own. I don't have any explanation to anyone, no. But I'm doing my own way. But what is the atrocities that is happening in our land? This young man standing here is late. Oh wow. Oge mo je nwode be di bije ime ike ka o nwee ike ma 45 ka ọ bụ ihe ego ka ọ na-achọ bụ onye adị obele nwa adị look the Amson onye ka ọ ga-adị na ọzụzụ ya nwa dị onye anụ nwa maka na nwa ya anwụọ na o jebe dibịa ma o je n'ụlọ ụka aga m onye na-eme fasting 6 to 6 ọsa ga-egbukwa ya common na ị nwere ego ifọrọ nne ị ga-eri ije uncomfortable ara na-afọ ya ụfụ
ịchọ ka ịgba mbọ ka ị nweta ego iwere aka inye onwe ọksa ịbịa alaba ọgwụ Justin everyday ka ọ bụ deceive ịlagide dị ike agwụghị pastọ nọ fụ n'ebe ọ nọ onye nye fasta na-elili ụwa fruit na-agwọlele ụwa ya ọga you should know that na ọ bụrụ na ịbụ Christian ọ bụrụ na ịbụ Christian ka esi kpọọ onwe Christian when Christ was dying he said it is finished na ọgwụgo he has died for your sin as a Christian. Why are you now fasting? Can you fast like Christ has fasted 40 days and 40 nights? Ask yourself, are you competing with him? With your person in Christ you believe that died for your sin? All you have to do is have to maintain your sin. You know that when you do this, it's not good to somebody and it's not good to you. Don't do it to another person. You work on that part. Not that you go and kill somebody and say, Christ will forgive me today. Christ will not forgive you because even the people that kill Christ will not even remember them again. Because when you look at Joseph the weak in the Bible. Yes. I'm not done with Joseph. Igbo Jesus. Oje Hokatel. Chapa one day, one by one knows of him. Well, my telephone, I put my baby, I see my noble way. Yes, so. Isi ka eji akwa isi ya masị ka Igbo m ga-arapụ ịkwado ba na Igbo m nwụrụ asụsụ yi mkpasabara ya ife ndị na-akpọ m ọnụ ndịde. So biko this young man nwa o ji ime power John Power onye dị otu onye ji obodo oyibo ma achọsịkwa na be dibịa nke bụ na mmadụ ga-egwu sọ nwa ọgwụ a na-agwọ agwọ ịpụta isi jesi obodo oyibo idego civilian world. Anyị ọbụgoro nwa dibịa sef achọgo ga ga-esiji obodo oyibo achọ ejesi obodo oyibo pụta mara sị ga ogwuo onunu ka ọ tinye n'ime ka disappear many days is slump one ebe ọnwụnwa ịmana Igbo efu spirit mana anụmasị na Igbo ebodo onye ala ọ dị ka mmadụ asị ga ogbenye ya ọgwụ egbe na ọgbunye ọgwụta ezigbo ọgwụ egbe bunye ya makasịa si ka ọ gbaa gị ya na arụ wee test ya anyị si ya mba na ọgwụ na-akpa nne ọ gbarikọ ya afọ ọkwa nke ihe egbu ya sị nke na-emalala nwaanyị ifo ngigo ịgafe ngigo dobe ngigo ịgafeara ngigo ọ bụ na ọgwụ anwụgo ngwa ka njụzi ya atọ efu ezigbo ọsọ na mmadụ ka ịbịa gbuo oyi with plank ma ọ 2x2 ifu ngigo fu fence fụ na ị ga-anwụ ịma anwụ ma dị ebe a maka na asị nga gafere ngigo ka apịarie ya ụbụrụ nna ya fụkwa mis ị ga-eji sị wụọ dị ngigo wee nalie maka na vuka maka ya statement na onye ga-asị na ọ kalị ọnwụ n'ụwa bụ sọ Chukwu Okike ka anyị site na ị ga-asị na mmụọ anyị na-efe ga-abụ na onye ma anyị ife ọjọọ mmụọ eme onye nwa ife ọjọọ ezinụlọ onye anwụ ọ dị sị ka a ga-enyesi ụlọ nye rules asị rules a na-enye ya bụ ka iwee mmali na onwe expiring date idebe onwe ya agba anyị dọbụba enwụọ ọka mere ya egbudo ise ọbara nke dọbụba in fact iweta bọtụ tinye na katapọtụ gbaa ya nwụrụ. Hello, but how are you? I'm in live video. Let's talk later, please. I'm on live video on Facebook. Let's talk later. So akwa anyị na ọ ga mma na ịkpụtakwa ewu jụọ anọ ndị mmadụ so many people nọ n'ebe anụ nwa na-eme ọ dị echi jụọ afọ nwa ndị ga-etinye ewu were ewu debe kedu ọgwụ egbe agba egbe ewu anwụa isi ihe anụ n'ọnụ onye client ọsị Jizọs nwa dibịa bụ ngozi Jizọs apụta n'ọnụ ịmala anyị go Jizọs ozu anya ga-epempe ọ ga-eje blọk rozi anyị na-abụ ekere ebe Maria Gracia Jesu diwere anyị obobele ife diwe ọdịnarị ọgene sịwa ịmara emegere ka mbe confirmation gbada pas m baptizim nke ibe m na-echekwa nke wa nke m apụkwa iche na Catholic Church catechist everyday m bịa nnọọ ka anyị nye m test ka ụbọchị ole bụrụ m ama m na-akwụ na anụ m ekpakwu m wee ye every 31st night ifo ndị na-eje confirmation ndị na-eyizie white ndị otu m wa na-eje sọ mmụọ ka nọdụzi osi o nke ka anyị sikote catechist ya nọ mfe nji sikote na ya pas goro m ka nnalị confirmation li ohere nsọ ka m test ya rete na ndị achịka
ofu araba mwo na sabo mas ntole ba ni mo nke fada Holy Communion ko ojo na table bolu fene ta ka biscuit Holy Coke wala kam nyongo Holy Communion na balo ambiade so Stanley o se nko ta go ali Holy Communion aso go to se riba era o wa Holy Communion atago ba atna go si dia go na go si go Holy Communion se akwanka ago si go lu mo mo weta the thing we Holy Coke. So now, Bikonu, if you are going to any spiritual place, I don't say there's no spiritual or there's no real or there's fake. I don't care to know anyone you tag. But all you have to know, be very careful. Make the people not give you medicine for cutlass. Tell you to make you test them for your body. Or gone. Or she day we confirm. But if you like, do the highest or the I want to say they misbehave without or the one day will leave you. Because all the Carlos. Manena Kunote man long target if you name. Don't if you meet a man. Manager na Cotesie, Polomon Dioso. Emma. And then I thought so many of them name advert. Equality, equal madogo, Cobaya in Oko. Only by a no common by one knock. WhatsApp, Mpana Facebook, and they broken. A water English, a half white, so lost. No, but I'm not marrying the English. Abraman in the Genne can I one go on and say, and so go Igbo, a honorable Alana Poi. Everyone elected, you were born over the honorable. Oh, elected. Ida, Mama, Papa, Ida, or the guy goes so. Born a day, Mona, that's so people love me like this. Apple Bigo. Abrego, natural love. Quite told about going to be money. Shishi, the money they involve. Natural love, people love me. For street, don't say them vote for me. Epota a platform man no nya wa no nya bo confirm. O wona e bo confirm kalia. Even na spiritual work na spirit mo na na work all together. Nlo ya lo ga alo. Mani budi for no do ega, you lu mbe you take go eri e won fike be because like alo go the olo. Obi ya do na the olo. One go big accept to go do e be na eje. Or get believe it without faith. O lo oba. Ogwu, awon na paracetamol. O ya fa fe na aro. Won na la fensik. Oya ife na obro ogwo onye agwo ka ya agwo akala ka mmadụ na bro obro mmadụ na agwo ogwo obro mmadụ na ka chiet no ya agwo ogwo obro mmadụ na ka chiet no ga-enwe ego na Colombia chi isi ni ma ego na Colombia ima ngwa ya kama onye gwa ya ga eji jigoro afọ na akụ bills na-emekwafu emukwa na nwa ị na-etinye na enyi gị na-azụ ụmụ ya ọfụma ụmụ ya na-abayasị n'anya ya na-adị mma idebe nsọ mmalụ na ife aka ihe eme mmadụ ọma ndị mma mebi na nke mmadụ ka nke e wee dị mma ọ not trade by pattern ịma nje egbusie nwa mmadụ wee gwọọ ọgwụ ka ọ wee dịrị na mma echi isigo ụmụ ị ga-adị mma you crazy foundation eji mmadụ wee mee ọ dị solid mmadụ rod ka mmadụ cement mmadụ chipis enu ka m tụrụ ya ife a ịpụta echi niile inwe obi isi ijebe dibia ọ taghị alụrụ ya ọrụ gị nye 5 million mere nke jelata nwaanyị ashawo ọpịgbuo ya n'ime rum mgbere mkpụrụ obi ya ma ọ were ala ya ịma mma o were tinye na pọtụ bọọlụ tasị ya ọsụ nje na ọgwụ mana ọmụọ na chi ya ụwa na ndị ụwa ya chọrọ ka igbuo mmadụ wee bịa ụwa wee mekọ ife gbatara ọbara mmadụ ya adị iwe dị ije mee ya anya tụọ yi maka na ndị ụwa maka mmadụ na-enwefe obi ụwa etinye mụrụ ọnwa n'ụwa nke na ụwa ọzọ ị ga-abịa ị ga-amụ nwa erute n'ụwa ọzọ ịdịzi ime ebe iji ime abọshọn ime ka nwụọ n'ụlọ ọgwụ a ya bụ ife nwata nwaanyị m nwa na be nne na nna egbukwana ya na ịmara ife ya na chi uwe akwụ
ndị ụwa ya chọrọ ka ị nwee stain na your destiny, i were aka edebe dibịa ọ bụ ile ịkwụrụ ya ụgwọ, ị ga-ajụ ọga achọkọ m pasị mmadụ ọkalịkwa m nke ife na-ekwu na-ewefa iwe ana m na ebe ọma na ya mana nwere ya mfụkwa ahụ ịmara mmụọ a ka m kwuo n'ezi ogwe ndụ ndị ebi mmụọ bụ ana m akpakwa ọyị ife na-akpa m na m na eche inwe nkata ya nwe nkata ọ dị plain mana mmụọ dị eji dubious character iso mmadụ ka m na ya wee bụla ọyị nwe plan ife m ga-eme yi ụtụma nne m fụ ya n'aka m sị ka m butuo ya ka ọ dara gbuo m ma dịtụ na ịchọ mmụọ kacha ka ịbata ịba m ime ka ị gbuo mana ga-egbu yi yes kọtazi ka igbugbo nwa ịma nka ịma mbụ ụzọ gbuo ọ bụla ego batara ndị matara wee soro iyi mana mmụọ achọghị stain ife ga affect my children because my children are my priority. Yes, so this guy young guy na-akata ọnwa egbugi ya anyị ekwetago na ọnwa egbugi ya dibịa kpọrọ ya wee jee imele aten Chukwu ga-akpọ ọkụ ndị a na ya akpọ ọkụ because na ọma mmenwu ya ibe unu na-eje alụ ọlụ kwa pechasị ụzọ ife a na-emekọ na agalewa onye na-eme unu na-egwu ini na ụnụ kazi nwa ọgwụ na anyị na-etu ọnụ onye ka nwa ọgwụ na the whole world. Ọ bụrụ ebe anyị na-edio ebe anyị na-edi mmadụ nke ị na-eme ọfụma mebi ya onye ma na-emebe nke ọ na-eme ọfụma chi gọzie na nke ị na-eme iwere ya bụrụ mmadụ chi kpọkwuo ya ọkụ iwere ya na maka na ebe onye na-eje ana ka ọ na-eje atọ onye na-akpọ hello yeah good afternoon who dey talk ati mamu ngwanas so yes so that is it. One thing you need a male even the melon na took a video no ka ọ baa ụmụ dibịa ibe m ntị mmadụ ahụ kwana nwa no was no tell you all ka o mee ka ije commit a crime nwa ahụ ga-abụ echi niile affect your children nwa na informant ndị nke a ji na-aka asịgo oge ọgwụ bụ ini n'ebe anọ na-egwu ini na-etinye na-abata na disappear no strong girls nke gịrịgịrị a bụ ụzọ mee na dibịa gịrịgịrị a ọ dịka ofe na-emere small boy n'isi o chọrọ ọbara ala na ahịa ya some of them need kpọje psyche ọ ga-abụ mental or frustration of poverty. Yes, a ka na-edote person ga-enye onwe ya na ndụ onye nwe uche mana enwere ebe ị ga-eje fụọ ini ozu isi tụfịa akwa reject it. Esi tụfịa akwa reject it ifụrụ ozu mmadụ nwa nwere shock akpọta ya nwanyị onye lụta ọnwụ ome nwayọ onye lụta ọnwụ ome nwayọ Igbo adịghị anyị lụtazidi ọnwụ eme nwayọ Igbo bụzi ọnwụ na-egbu ọnwụ nzọgbu onye lụta ọnwụ ome ife ozu mmadụ mgbe shock ha ịmali nni isi na wow so onye nke anwụgo ị na-enwegoro fear na mmadụ ibe ya nwe nkịta azụ a na-eri mmadụ n'ọnụ kịta mmịa ọbara onye wọ o nwere ya nwe onye nwa na-ebela akwa nke na-ekwere ịgba ọkwụsị zọgbuo now ijekwa be dibịa ọtụtụ na-agwara ya ọ dị eshi no keep your body ọgbagbuo oyi the highest of those ga-agwachi n'ụwa ụbọchị njọ kwapụkwara ya ama asọmgedo ngwa asọmgwa akakwa na arụ kakwa arụ gbunye mana ejikwana test ya ọgwụ onye ahụ ike ọbụla na-agwa ha yes ụbọchị ya chi ya chọrọ ka ị gwọ ọgwụ jee tinye ọgwụ na arụ ya gbaa ya egbe ọba ya nwụrụ ọ na-agbakọ ndị ọzọ na-adị anwụkwa ọ nke maka ọ gbaziri nwa ajụ isi gote ewu ka o kerekwa ewu ife ahụ ewu n'ukwu ma ọkụkọ si gbakwa ma ọkụkọ ma n'ewu nwa dibịa ejikwara gị mee eksperimenti
Even now, what I say is look at what is talking. That means they don't have power. No, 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 no. I must say there is no power. There may be power, there may not be power, but it's your own belief. Traditional is what we know from their one. Whenever you do something wrong, because of the land, we arrest you and make you uncomfortable, not by using charm to make someone uncomfortable and say that's traditional. That's not traditional. That is witchcraft attitude. Somebody may come and they have issue with people and give you money as an native doctor to kill that person or to go and put poison in that person's farmland, and you prepare the charm and give to someone to go and put in that farmland. If they have a problem, give me the number. We'll call the person. Come here, Mr. Man. This is how you want to go and die off. Give him his land and don't stop stressing somebody. So they will not use poison and put for you in front of your gate. Tomorrow now, your children that make money and build big house in a very good land in the site, they will be useless. All because of village land. What is village land? Don't drag land with anybody. All the whole, this place we are today is vanity. Everybody will go. Also, no young land. Can get a court. Then I walk a lot on the bomb. Then why if you get me a boat or born, my 2 hours not there, happy land. Because he got okay distracting. Okay, maybe more time for yourself. Time you get better than a court and 2 hours say. Use oracle like 20 as they pay you rich. No go one. Now 2 hours say. Call them to call phone and not on that, but the lows on near and the wall. I know a blue bed and grand. You want to possess yan. You can possess land. Don't go and start stressing yourself. Oh. You show them pepper. After say you don't say no, na your own. You use your money buy them, say na your own. They want to take them because they want double them for side or they like them. Condemn their family. If they go, they do. Ndabui, that was saying you know catch you na lie. You it's better than they do them. If you cost person for to do for morning, you cost them for midnight. Cost them for daytime, morning, afternoon, night. One day got time. Nobody do one person do bad thing. Na him land the whole am. So that one apart. Please, my fans, this video is for you people. My true fans, the lovers of Chimaren Temple. You know we have many fake accounts on social network that is using my name and my pictures and fake numbers. This number you are seeing here is my real number. This 3 number. If you call me on WhatsApp call, make sure we speak long on video calls, because I'm hearing many things. People are using my name.